all these screaming that Tupac bad. All eyes on me. Yes, guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Hit the subscribe button right here. You rock. Check this out. It's on Amazon.com. Hip hop and Igbo culture by yours faithfully, Martin in Spanish. Okay? You rock. Download. Screaming that Tupac back, Tupac back. I'm too strapped. Rolling down in Philly, this the new Iraq. As soon as I hit the hood, they screaming who got what? It's the recession on the work. I'm screaming who got sipping in the sea. Riding on my mug, flipping enemies. Sliding in the back, I'm screaming MMG. Them bitches 10 they down, so it's Tennessee. Hail Mary, put my wrist on pro. Presidential is gold. Play with my money, my shooters lifting the soul. Boy, they kick like a soccer. Sitting the goal. Them like John Wall, cause I just give them and go. Plotting on this new 7. I can picture me rolling. Pockets look like they're pregnant because I'm rolling. Got a flip I can loan. All the flips can hold them. Look at the wheels. Them bills stolen. They screaming Tupac's back. Tupac's back. That's all I'm screaming that Tupac's back. All eyes on me. Better picture me rolling. Brand new rims, but them stolen. Stranded on death row. Bring to heaven my baby, but I'm stacking my paper. I need a brand new Mercedes. They screaming Tupac back. Tupac back. That's all these screaming that Tupac back. Okay. Inwe ike chee na ọjọọ si egwu ka a na-apịa ife a yọtago mana onye a na-eti okay otu a ka o si eti ya all the time. Ibu mma n'ụlọ ọgwụ mgbe dọkịta chọrọ egbu ya ọgwụ ịghọtago asị ya ngwa Lil John ka agba gị ọgwụ ọ tie okay agbazie yọtago ọkọtọkwazi iro na-ekwusizi oke ike. It's a beautiful day. And this is how we're balling into this particular edition of Birthday Splash. Now, born at the 103.5 FM right above Fundwa. Yatago. Because right now, the artist you're listening to, Rick Ross, today is his birthday. Or when I said that Tupac is back, can you want to see a ball? Go to Yatago. Now, I don't know if I know that Tupac Gaziha. No, Busquaibu. Oh, my Ziafon, no, now, wow. I am about Tupac, no, no, 6-pack, Nisio, where I go to. Ina na after 6-pack ya ka ọ na-ekwu okwu mana onye nke a na-ekwu na 2-pack is back ife o nwere bụ amusement park ya ina na after yotago amusement park bụ ife dị on a very good day. But this is how we're balling. Na Birthday Splash na born at the 103.5 FM ọkwanụ mmụọ nwa ka a na-akpọ metalụ. Yes, ọkwefu na ya wushigo yotago kwize ka igbo iro ka sport ọ dị mpịanyerism before họ iberiberism n'ụtụtụ a yotago. I want to tell you that sometimes, good deeds are done for God and not for the person you are doing it for on a very good day. And Donya Hina Emelia, Yotago or Mam Babagaka, Oga Pogo Womake, Oga Pogo Woloke, Iha him Melubis Botifa, So Yamelo Ijine Buchalia Jukuki Kabiama, Onyezila Isia Jabe, Yotago, Noga Demma, Obolo Belefe, it is happening right above Fundua. I know Buchali and I say Chocho Impa Yotago for making it possible for us to see the 28th day of January 2025. I agree Yotago. It is by his grace.
Because no one they join in our even Kai so we celebrate any on this side celebrate here, but now they are not here. But we are here. And we must give glory to the name of the Most High King of Kings and Lord of Lords. Makobula Belefe Akoko Otipoju. Believe it or not, onwe that year, yotago, ana bo apota, ana me, black people arrest for ihe na-enweghị isi. In America, ana bo onwe ike even gba asef, ana kata asị mmadụ. You are under arrest for, counting apples. Then when I say, no, I didn't count apple. And I say, you under arrest, Joe. Me, you count apple. I say, I don't know how to count. I say, Pia, he got Pia with 5. For a 4, man. I wear Pia, one, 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 one. Now I see here, no 6 capiazelia. I say, okay, the mola gono. I'm going to put that inside. Akoko otipoju. We have a lot to talk about because I don't know to. A lot and mego mellow IAG were chopped na even when it comes to the issue of kidnapping and terrorism and all of that na gagodo you tackle all amongst us about black people called Galafia. Mana on a very good day in the history of Al-Qaeda and when be ever Al-Qaeda jidelo, a black hostage where na America yotago like a black person see America nya jidenia no then ha jidezi onye akita na America ga something. Fajide ya bo black hostage where White House. We're not Kusu Yotago. Now say we have 5 black people here now. We will hello. We have 5 black people here now. We are going to hello because now got to go phone. Because those who not black people. And when again Nka Bastalia dia. Akoko Otipoju. As I'm talking to you, Kita, yotago ụmụnwaanyị obi adịrọ mma ka nna agwa gị kazenko nke ikpeazụ a yotago ndị nọgasị na di ma ndị na-eti di ife onwe nke na-asị die shut up die ka na-ekwu ife ọ na-ekwu nya ọ pass on the man were nya ife ọ bele the man adịrọ mma. But if ọ bụla a na-eme eme na this earth, one bugodo na mmadụ ga-akwụba aka ọtọ, one, at the end of the day, but you must stand up for your rights. You must stand up for ife bụ ife, ife bụ ezigbote ife. Ọ mere eji wee na-achụ nwoke nwanọ ka aja nye ntinye nya ife ndị a chọrọ eji awụ jamina fa ka nkụ na-eso ya bụ nwoke wee gbara ọsọ gbaba na supermarket nwanne nwaanyị wee nọdụ bịa na-asị nwanne nwaanyị na-asị kedu ihe hit na-eme gị ka ife na-eme gị ọsị ya nna ya na ọnwe ndị nọ n'ilo chọrọ iti ife ọsị one ka ha dị ọsị na ha ri nne ọsị my friend jee dị a jee gwa ndị okwu ke ihe ime na ha chọrọ iti gị ife one ka ha na ha gadalụ ọsị ya one thing ime idigodo ịma a bụ na ngụnwa na-atụ egwu kịta na fancha ka ga-atụ egwu nọ ya mere ha ji wee rie nne yọtago ma ọkwa ọ bụrụ na ha na-atụ egwu n'ofu onye kara ịbịa ije a mana bikos na ha na-atụ egwu ha agadari nne na ha ka gị nwa atụ egwu so gị were obi gị kịta jee fesi efa the guy wee gbapụ n'ilo yọtago kusu ofa kedu ife ọ kụsụkwara kedu ife onye ọbụla gbasapụ yọtago ejizi nwaanyị na-akọwa otu o si adị on a very good day. So sometimes confronting the challenge now bụ the most important thing. Because na abia na animal enwe 2 kinds of like enwe bull enwe cow yotago ọ bụ na storm na abia kita yotago the 2 of them can sense it, both cow and a bull. Man a cow mgbe sense that storm ka ọ na-abịa nyanwa agbala ọsọ na-agbachi ya azụ yotago na nnali mana a bull immediately your sense that storm nyanwa agbalụ na-ejekwu that storm ejekwu on a very good day. Most times that storm may catch up with the cow, even corner also, Mabulukia still. Mana the bull will also go by the storm, now find his way out of the storm at the end of the day.
There's a lesson to learn from these two animals. This morning, this is how we are balling in, and we must celebrate the beautiful people who are celebrating today. Because I want to go to right about Fondua, Akoko Otipoju. Yes, the first person I celebrate to go to this morning, where both somebody called an American rapper, singer, and record producer. Or was no 1985, no 1985, Kiato down no go down. Kiabata no why, Yotago Malia Chineke Zilema. Yes, he goes by the name J. Cole. And we Gunyana Bonaboy Piada ye. I cover a lot of things. Oh, last year, Yotago Budaya and a very good day. This is the thanks I get for working so hard, for doing all of these and all of the sudden, although these thanks come with it. Anyway, today is his birthday. He was born January 28, 1985 in Frankfurt. He's an American rapper, singer, and record producer. And I say again this morning, happy birthday. Yes, Oyobokobo. Yes, today is the birthday of the American rapper Ijegua Webatano Toto Anase, 2 parts back. Now he goes by the name Rick Ross, born January 28, 1976. And I say again for happy birthday. Yes, Oyobokobo. Yes, today is the birthday of keeper Ndi Juventus Daye, and we are talking about the Italian Association football player. He goes by the name Buffon, born January 28, 1978. And I say again, for happy birthday. Yes, Oyo. Yes, today is the birthday of one of the biggest artists that inspired, a lot of artists, like a lot of artists today. He also inspired one of the best today when it comes to rap music. You have to go. Eminem na wagina, na Rakim. Rakim made a lot of things. Rakim helped him a lot, inspired him. And Rakim was born January 28, 1968 in New York City. He's an American rapper and producer. And I say again this morning, happy birthday. Yes, Oyobokobo. Today is also the birthday of Nukutonyi Kekwa, the man na-acha white n'isi onwe ya. Mgbe o ji acha red bụ na etie ọkpọ na mgba ịghọtago efi ọchabazie red. And he is, a wrestler. He goes by the name Sheamus. He is an Irish professional wrestler and actor, born January 28, 1978 in Dublin. And I say again this morning, happy birthday. Yes, Oyobokobo. Yes, today is the birthday of, the former president of Liberia, who was granted asylum in Nigeria back in the days. He was born January 28, 1948. He goes by the name Charles Taylor. He was Liberian former politician, who was the 22nd president of Liberia. And I say again in Ototo for happy birthday. Yes, Oyobokobo.
Yes, I am, but I'm going to celebrate and Deacon celebrated this morning. A young girl, Kanyana, boyfriend, then an argument. All of a sudden, the girl, when I say, "Okay, forget me," he did ambitious no what. Can do you know the boy say, "I need to say chop paper from the day that was the meeting." I say, "Okay, in that day, and the meaning of the mama, that is to show you not drop on my ambition. Because I do too much. I could Yes, it is happening. Young people, any hobona in with your father, be very, very careful. Makanki bazo you have to do a lot of people na but even here for makanya na papa na zo, remote these days. Papi na say onyamu ekwechiri say that day if I watch Cartoon Network. Papi na say CNN or say na say na mba that day no to akoye sebe. So whatever you do with your father, be very careful. There is a reason why the Bible talked about honor your father and mother so that your days may be long. There is also a reason why it is entrenched on our customs and tradition as Igbo people. In a dear even on the Yorubanya on a very good day, if on a Hanadanana, when I can end the top that is to show you. No one will rob the elderly, our parents, All the go said Ketafo, I am about to go na Jakai celebrate and can celebrate this morning because I want to go to write about Fondua. As today is the birthday of this Botonia, you have to go, Pelegu Melo, a lot of single men. On your banana, will you go out there? Baba God, you have to go. Also, need to get a wedding. I don't go where the entire. Now, some was a case in if I provide is an ebu. Now, in these days, na boon then can I force a woman the miracle. Monday can a woman say my family, you have to go blue and no blue nadia we walk on his own. Yes, today is the birthday of Adekunle Gold. He is a Nigerian singer and songwriter, born January 28, 1987 in Lagos. And I say again right about Fondua. Happy birthday. Yes, oh your book. Today is also the birthday of the former governor of Bayelsa State, Nigeria. He goes by the name Henry Dixon, born January 28, 1966. And I say again this morning, happy birthday. Today, birthday, a lot of musicians celebrated today, as today is also the birthday of Chike that is running after you. You have to go. I'll be running. Yeah, if on a he was born January 28, 1993. And I say again in Ototo Apo, happy birthday. Right about Fundwa, because that Akoko Otipoju, Yotago, we must proceed. Papa. Asana, the king of the jungle, Ketafo, Yotago, only take easy, on the very careful about it. Ibiano Navy. You man Batana jungle, no lion, no about the king of the jungle. And since Yotago, Asana, Onwelo, Anoja Tani, Sion, Omalo no HIV. Since Yotago, the king of jungle, warning. So now when I call now, from now on, now I'm gonna be very careful about the Diano and Tanisio. Oh my canoe is naga.
kịta ọ na-agafe asị arọch and then nke a sị mba antelope a na ọ dị ka obu syphilis si malife mee this matter on a very good day. Ọkwa right about fondo a, we must proceed to give you what you need. Satisfaction nke dị mbada guaranteed. Let's get ready to rumble. Akụkọ otikpoju. Yes, even Kadak, king of the jungle, Bola Yonona complain these days. Obozi niile ka ọ ga na-ata. Otu aka, a man who si wee na-complain kwa these days. Na ya ga na-adịzi careful about ihe ndị ọrụ okporo ọ ga na-emit. A na-asị ọ ga kwụsị meet fe meet ọsị mba yọtago. Ya amalụgo ndị nke na-abụ ọbịa ha ebunye ya something. And ihe a ji mmalụfa na onye nke a na-ada asị ya ọ ga come, I will do you well. Na since ala ọ sịkwa anya come again, I will do you well. Na ọ na-agba ọsọ. Ya na-ekwezi eje nso on a very good day. The man na-ajụ efe a na-ajụkwa n'ife a ebe ọ nọ na-anyụ mamịrị na-ati mkpu na-alachasị mkpu ike on a very good day. The man wee bịa wesị kedu ife ọgụ n'obi ife ọsịa mba o na nke a kịta bụ nke a nwee sọ name na nke a kakus n'isi onwe ya. Akụkọ otikpoju. Yes, mana akụkọ nke izi anyị ji wee batagoro n'ụtụtụ a yọtago ka anyị wee na-atọsa ya bụ akụkọ ka o si adị this morning. Because we have to spot the imperialism before her iberiberism. Mana akụkọ nke izi anyị ji amabata n'ụtụtụ a bụrụ a good news. Ọ na-agọ ya dị mma from time to time ka a na-ekwukwu akụkọ dị mma. From there people amụta ife fa kwesịrị na-eme. Na enwere Nigerian American woman who goes by the name Victoria a na-epraise ya now because no all return $5,700 offer na West Room. Now, a Nigerian American woman working in New Jersey has received widespread admiration for her remarkable act of honesty after returning $5,700 in cash she discovered in the restroom at her workplace. Speaking to journalists, she explained that her decision to return the money was driven by both her concern for the person who lost it and her strong Christian values. The thought of the pain or trauma it could cause inspired me or hope na ọ bụrụ na ọ cheki na ọ bụrụ na ọnya nwa nwee ego a wee bluzuo ya otu a ụdị mwute oge ewutie na ya mere ya ji wesị mfa ka ya were ego anya onye nwe ya. Ọ sị I did not hesitate to return it because of my Christian faith and beliefs. Honesty brings peace of mind and it is the key virtue I cherish. So no ya mere ya ji wee. So everybody is celebrating her, but I wonder if this will be the case ka ọ bụrụ na Nigeria ka ọ nọ ibe ife a wee mee. Because I'm sure na ife ameketa bụ ife a lot of people ga-eji wee jenye testimony n'ụlọ ụka. Nya praise the Lord yọtago na asị hallelujah. Ọzọ ya na ọsị ya ji wee tụtapụ ego a na since ife ịdị agụụ na-agụ ya before wee gagide wee pụta na wee fụ ego a n'ebe a ka ọ nọ wee mee na Chineke na-azị ya ekpere yọtago. Nwanne m nwaanyị kedu ihe iwe ikwu na nke a ka anyị were agakwa n'iru still. Yes. Because now if we go like that, no matter other people, yes. So in this case now we decided that now Tino when I shoot the person. Abononya could delete gafinary, get to Gadia. Or feel one not depend the person where the money, or gonna the money. So we made the young way about advice carry on one of this money instead of we celebrate we say oh maybe that today cause I go yet somehow because no ya want to hack one kind of Nigeria ever. Yes. I feel like oh somehow now today case of now maybe you don't really hear on your solid when you in such a way. Yes. But I'm out now today can try bless again or also get yes or by it costs another person pain. Yes. That's the thing. Anyway, all the go crazy. Yes, I can ekwugodo nke a that living ngwa gị yọtago bụ a na-agwụ ya na imagine onwe ya in the shoes of others ọ sị na papia nọ afịa ka ọ na-atụtụ na since a nọ na-ekpunata shoes ndị mmadụ na so na ya na-amụ ya nwa yọtago how to walk in other people's shoes maka ọ bụrụ na onye nwa nwetara ego a ọ ya akọwalụ gị mba na papia nọ afịa ka ọ na-atụtụ. A lot to talk about this morning. We must proceed ka o si adị fondo a ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile ka o si unfold go right about fondo a.
Yes, akụkọ ọzọ anyị ji wee mụbata n'ụtụtụ a wee bụrụ ife mee na Abagana na Anambra steeti yọtago ọ bịadizie na ka nke ikpeazụ a ka a na-amụzi ndị mmadụ ọkụ na Abagana ụbọchị enu na-amụkwala ọkụ today kwa na-amụkwala another person ọkụkwa. Nekosimeo 4 arrested after 74-year-old Anambra woman burned to death. Now, the police in Anambra State have arrested 4 individuals in connection with the alleged ritualistic murder of a 74-year-old woman. The incident occurred on Saturday in Abagana, Dunukofe local council, where the victim resided. It is believed that the woman, who was confined to a wheelchair, was set alight by Ifeanyi Igwe, who remains at large. 4 other individuals, including his 21-year-old girlfriend, Chinenye Ekwenugo, were subsequently apprehended. The suspects reportedly procured a coffin and buried the woman to conceal the crime. The police public relations officer Tochukwu Kenga confirmed the incident in a statement, saying 3 of the arrested individuals were involved in procuring the coffin and burying the victim. Get rich quick syndrome before we go in our society. 4, 5, 6 people not together. You wouldn't know na could otu si wee dị nke ikpeazụ nwanne m nwaanyị kedu ife ime ikwu ka anyị wee na-agakwa n'iru still ya bụ akụkọ adịrọkwa mma atọ because I can tell the other day na-ekwu the man ụmụ ya ọkụ yes yet ndị mmadụ amụtabeghị ife from that one nke a bụzi nwaanyị nọ n'onwe ya and ha gawakwa this time around ọ bụrụ ọzọ sọsọ fuo ya ma ka ha sịrị onwe ihe o mere iche na ọha wazi jisi aka ha na-achọ ihe a na-achọ na-agbasara nwaanyị mmadụ aga buru ya tinye n'ihe na-agbasara ya ọ bụrụ m ihe ndị mmadụ ji wee jidizi aka tinyezie n'ife ọjọọ nke nkịta even though a na-ekwe all the time na nwere ebe ọ ga-edu gị wee gaa instead odunye gị ihe na-eme respect n'ụwa anyị like na wee jidego ha even onye nke na-agba ọsọ gbọtara ya n'ọsọ gbọtara ya n'ọsọ because na nke ihe ọbụla nwere ụgwọ ọ ga-abịakwa bịa n'ala ụgwọ ihe oge so ka anyị kpachapụ anya this time around social media bagara I think onye ọbụla ga-etinyebe anya ka ọ malụ ihe na-eme eme because ọ dịka yazi ka ya bụ ife ọjọọ change the position batazi ebe a bịa nọlụ like almost every week now ị ga-anụ akụkọ adịrọ mma na-abịa from that place so ka ha chekikwa onwe ha mara ihe na-emezi na etiti ha this time around ọ dị ka mkpa anụ onye ọbụla kpachapụ anya mebi ha wepụ onye akịta wee mee nke wee bute ike na-asị onwere ka o si awa ọgụ enwego ndị na-eme na ha na-agwọ na ha ji egwọ ọgwụ ego gwọsị ọgwụ ego nwa mana ọkada ka osika ji aga today ọ na-amapụ ya ama ọgbọkwanụ nke nyanwa ka ọ na-anya n'ọrụ ọmaba na anọda wan kwụọ ụgwọ wee buru ya gaa ọ dịgo ka onye si dị ịbata n'ụtụtụ a itile anya ọnụ na ihe niile a ka o si akpọtụgodo right about ndụ a akụkọ otu ikpọju yes agwa gị na obi elewago a lot of women these days iche na-asị like enwe a na-ekwugodo nke na-eme between Two-Face na nwunye nke a ekego nya Nigeria ụzọ na-abụ nya ọ dị ka war between ụmụ nwoke na ụmụ nwaanyị nya ụmụ nwaanyị na side nwunye Two-Face ụmụ nwoke na side Two-Face yotago because na everybody may feel almost the same pain na mana ihe na-eme na bụ na onwe nwaanyị obi lewa na Owerri wee bụ na nwaanyị a na-apụ ihe a na-eme some days ndị mama na-agwa ụmụaka iche na-egwuregwu karịa egwu ọsị ime na TV a mgbuo yi oche na-egwuregwu nwaanyị a jee bata ọ bụrụ na nwa ọsị ya nene TV ọkụrụ nwa adebe na gbuo ya o nekwa ka ihe niile asị mee outrage as nursing mother allegedly killed underage maid for watching TV in Owerri. Now, a nursing mother in Owerri, Imo State, has ignited widespread outrage after she was accused of causing the death of her underage maid. The tragic incident allegedly occurred after the maid was punished for sitting with the woman's children to watch TV. Now, a video captured the heartbreaking scene at a local hospital where the nursing mother was seen holding her child while an angry crowd gathered, accusing her of causing the maid's death. The lifeless body of the young girl lay on a hospital bed, surrounded by the enraged onlookers. Now, if not for the police, and NAPTIP, by now, they are non na bamba akamu.
mana kịta aka na-agbahọli ofu aka yọtago ọ bụkwa nọsị mmadụ ụka kụkọ nwa n'aka mana aka na-agbahọ gị aka ka ofu aka kịta ọ na-azụ ụgba ife nya na ife je on a very good day enwere plans na o eje kirikiri on a very good day still but anyị amazi ka o si ga nwanne m nwaanyị kedu ife ga-emegide mmadụ just na asị mmadụ enene tv onene o wee bụrụ ya ka anyị eji wee kwugbe biko tile anyị ọnụ n'okwu ka anyị na-aga anya mụrụkwa ụdị n'obi ụfọdụ na-enwezi kịta especially ụmụ nwanyị by igbu nwa na-ehelpụ gị nwa na-enyere ya ezigbo aka na ya bụ ụlọ ọ bụgoro part of the family na ọ na-enyere telivishọn enwere ihe dị ebe a maọbụ na olilo nri maọbụ na ihe ọbụla bikos na ọsọ unu biri ebe ahụ na-ehelpụkwa unu then if you say that na ọ kwesịrị ịbụ onwe ihe ndị ọ kwesịrị dị na-eme telivishọn nwere ihe dị na ọkwa mecha ihe ọ na-eme usoro ndị ọzọ after all her own children na watch by the television that's if na o nwere ihe ọzọ ọ na-eme bịa nọrọ anya bụrụ sọ telivishọn ka ọ na-awọch ọ bụrụzi na maybe na ịgwabugo ya then ọ bụrụzi ka ị ga-eji wee gbu ya egbu ihe a ruru ihe a ga-eji wee gbu mmadụ atọọlụ o ruru ihe a ga-eji gbu mmadụ ọtọrọ m ụdịrị obi anyị na-enwe these days ọ dị ka gasị na obi Chineke nyere ụfọdụ ha chenjikwasịrị ya to another thing altogether obi ebere dị ya mere gị wee sị na because ordinary television nwatakịrị na watch ka ị ga-eji wee gbu ya egbu oke kedu ife ị ga-agwa ndị nwe dị kịta ejide gị ejide because ọ mandara free ya nwana ọ ya azụ ụgbadele ya ọ dịgo ka ọ ga-esi dị now the thing is that whether nwoke or nwaanyị mmadụ ga-put your heart you must get it under control n'isi onwe gị because na onwe ife ị ga-eme emesịa ịghọtago ị azalila ogbu ya ọ dịgo ka o esi dị ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu ka o si akpọtụgodo right abafọ ndụ a abịa maka ụmụ nwaanyị obi lewa aka ka nkwa anyị ga-akpa maka ya mana kịta afọ ịghọtago ka nwaanyị obi elewala kọgoro gị one or two ka were aga n'iru and we're talking about classic ngwa classic ọla one or two ka were aga for the stage ka obi elewala gị mgbe na-asịkwa na obi elewala gị mana na-aga n'iru onwe gị obi na-elewara enwekwa ndị na-emeta ndị ya na ha bi ọfụma zụọ ha n'akwụkwọ high institution university level sef ịma mmadụ na ọbụrụ so mana ndị a na-aga ala ka inye ụmụ nwaanyị aja afọ aghọtara m ihe ha na-eche so ka anyị gaa n'iru so akụkọ anyị nwere ebe a wee bụrụ ife mere na Kenya so according to the story at a club guys a kind of a night club organizing a kind of a party for ụmụ nwaanyị ndị sigobedi ha wee pụta so according to the story, however, that because of the house that Betty However, and here Hanaga began any I kind of there has some a way of celebrating like overall the end of the world for them. Okay, like Otu Aketa, Two Faces in Yana when you divorce, you know, that party. Yes, I got that party. So then the video were like two-sided. People were like, no. The divorce is not very marriage give a pack up a reason you get you and I celebrate it. And others were like, why not? Let them celebrate at least. How can they do it? Call him. Yes. So I will go to Osiwe. Then so that was the whole thing that got and they were like even though that most times for the praise is sometimes yes now it's very well an email of mom opening by keep on young others you're like can you easy receive diggy where just talking much after around so that's it anyway all the go yesterday party I organize from the Chole Mali around that because no to a lot of people I got call for that party and no maka divorcee women my single men my divorcee men as well okado maka ilo di amalo no nwe yotago go si ade onwe oze ji me ya bụ party anyway ịbata n'ụtụtụ a why you feel na ya bụ ife ka o si on food classic let's continue. Okay, so another one where below a man no outside the country on a cover that ya develop Europe okay ya can in his teens maybe 20s and they don't go almost 30 years down about and where ụmụaka but all this while almost 30 years on ebe ahụ enwebeghị ike ịnaghachite azụ na Africa ebe a ma ya fọdụzịa ịjụ ụmụ ya bịa gosi ha ebe ya nwasị
So we below here can again consider. And man, here measure this issue with them well children from different women. Okay. So if you say yeah, because the honey we're not they was in Africa, we are going to see her ever yano. And the most times ni here ebuno bino to see we feel like why not kaije Europe or kaije obodo also na for own continent. Ijeba iga therefore have a better life. No bro to na see ade. And most people not about sometimes no na ya fiafa aro in at there. Just if ikogoro ego moto iji wee je Lagos wee na shiata na. If because only ga-eji wee si ebe ahụ wee gbalata at the end of the day. Ihe ọ na-ekwu bụkwa eziokwu, ọ kwesịrị ịkpọkọtakwa ụmụ ya ka ha ncha mara ebe fasi on a very good day. In as much as onye o ji fịa ya alụ kịta bụ na from day one amụrụ ụmụaka ọ kwesịrị na-akọwalụfa na ebe isi ọ bụgodo na different women mụtasịfa mana ị ga-anọ in their life wee na-elotelefa na ebe mmụọ si na ebe my ancestors si, so you must know your ancestors as well. So ụmụ ife niile a maybe because of the lifestyle of the Western lifestyle he forgot to keep reminding them na onwe ebe anyị si na ọ bụla ebe a ka anyị si, mana ọ dịgo ka o ya esebe ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu ka o si unfold good right about ndụ a na m ga-eji one or two wee sachielu bịa ka i wee nwee ike wee bata wee gwa anyị filo n'ihe niile a mmadụ wee na-ekwu okwu wee na-asị na the moment ịnụ nwaanyị ajọ nwaanyị na ekwensu ewepụghị aka na mata gị na since a ibunu ọnwụnwa niile ọ na-anwa gị ọma na-anwazi gị maka na ọ ma na otu igo somebody yọtago a representative ga na-anwazi gị. Now na ka ihe niile a si mee o nwere video na-aga viral on social media right about now ma wee bụrụ ebe a man udine na bed mmadụ wee na-ajụ nwunye ma nya nwa na onwe ya ajụjụ ife na-emedefa na abụ nwunye wee na-akọwa ebe the man na-ekwukwa okwu again the woman nọ n'ebe ọ nọ si achọtọ na ọ ga-akụkwu ya ụla ya chọtọ the man ka nọdụ ebe ọ nọ na ebe a na-asị na otego ya dibelu na nwaanyị ahụ akwagokwanye ụla ugboro na-abụ no in fact ka ya kwuo kịta a na-ekwu nwaanyị paụnsụ ọ na-enyu ebe a tibekwa ife n'elu ebe ahụ ebe ọ si ya chọtọ the man ekwela achọt up. Ihe a wee na-eme a lot of single people na-ajụ ese na-asị ewe otu a ka ife nwa na-esi adị ọgbọkwa idife aka ha sign up for on a very good day. Now Nekosiga viral video sparks debate as Nigerian wife orders husband to shut up, then deals with him after Kademano Jonoman shut up. Now a video trending on X, formerly Twitter, has ignited widespread discussion after capturing a heated altercation between a Nigerian couple. In the footage, a wife is seen sternly commanding her husband to shut up while he lies on bed, deviantly refusing to comply. The video shows the wife seated on her husband. Tinka koropan. Tinka choi kopan. If you go down and titi the pan when it is butifa, which you were there on a very good day now, interrupting him repeatedly as he tries to express his frustration. At one point, the husband reveals that he has been holding back from retaliating despite being slapped. Well, also the one working and thought to go why, but somebody I got them there encourage at all. I'll come I guess you are Jenna, it is it or not. When I told a guy at the Cato at the only for your carry or go back. He said, the lawyer and Yara now or got a man no or man question away, dear. But not going to carry dear, what is that opportunity? When when I honey did I find a way. I get to make it bookies because although we can make it for focus now. But it was working on why how can they eat yabo if yes, you could normally back and need your money and practice in the family so